Obuna ina bata life ina agwa ebe shi esere ina agwa ebe no ebe anyị nọ tata bụ na community primary school dị na Ugwuaji ebe ha na-atụ vote election for onye ga-abụ Igwe Ugwuaji dị na Enugu South Local Government Area dị na Enugu State. Inanya efu na ihe a na-eme kịta bụ ihe akpọrọ accreditation. Amecha accreditation na ebido vote as na accreditation ga-akwụsị by 12. So ndị abụcha ndị the electoral committees are busy with ọrụ ha. Onye ọbụla bịa enye ihe ọ ga-eji wee to vote. O je were oche na umbrella na canopy nke ya. Ngafọ nke a bụ different committees. On a Ganania, the edge go share life because unu fuko share me. You have to share me ever. Different electoral committee. In Abata, in Agua, go to the hand, Agua, every no. Agua, every share. Different electoral accreditation can done a meha. Cyber and the Marana Bianike. The Mana Bianike, Yemabina, Batana, Guayabisha, Serana, Guayabino. Aguaica, Obidiginihan, and Mabata. Igwe election na Ugwuaji dị na Enugu South Local Government Area na Enugu State. Ọ ha na-eme ya ka na-eme kịta bụ accreditation ka a na-eme. Ina bata ina share video ka ọ na-aga fire ka ndị mmadụ na-afụkọ oshi aga. Unu ga-afụ
Igwe election. Unu ga-afụ ka o si aga. Ọ maka ndị ọzọ chọrọ ịmụta. Ndị na-anya n'afọ ka esi eme ya bụ ihe daalụ. Enwecha different accreditation center and voting center, ya bụcha different groups. Ọ ka the village shishi wee dị. Accreditation na-aga on, ọ ka na-agashi ike. Ọ bụ na emecha accreditation abanye n'ihe ọzọ. Sọsọ ị ga na-emere ebe ị na-abata online, ị na-agwa ya ebe isi esonyere, na-agwa ya ebe ị nọ. Anyị na-ekele gị na-asị gị daalụ maka isonyere Amokwe TV. Unu na-eshare vidio ka ndị ọzọ na-afụ ya. I go show you ndị na different canopies. Ụfọdụ ndị nọ n'akụkụ bụ ndị obodo niile dị iche iche n'ala Igbo. Obodo niile dị iche iche n'ala Igbo. Ebe anyị na-eme investigation, anyị na-eme research. ị ga-afụ na ha nọ community by community. Ndị isi agụ bụ ha. Ndị isi agụ na ebe a, so community by community ka a na-eme ya. Ha nwere ihe n'ebe a. Onye mecha accreditation ọ bịa were oche na canopy. Ọ ka esi eme maka asị na by 12 accreditation ga-akwụsa. Ọ bụ na accreditation kwụsa ebidozie voting. Ọnya ka ha ji wee tukwuru ebe a. Onye gbatara na accreditation ya ọ ka nọrọ. So ya mere ndị mmadụ jidere ebe ndị a bụ ndị isi agụ, ndị canopy a na-abụ isi agụ. Ndị a bụ ndị agha. Ndị agha bụ ihe n'ebe a. Ị na-anya efu ka most of them emega accreditation wee bịa weziri oche ebe a na-eche ka ebido voting. That's why they are seated very well. Ndị agha ọha nwere canopy a niile. Ọha nwa bụ ihe a. So ị na-abata online, ị na-agwa ya ebe isi eso, ị na-agwa ya ebe ị nọ, na-eshekwa vidio ka ndị ọzọ na-afụ ka how transparent the election si aga. Ihe eji emere life bụ ka ndị mmadụ na-afụ ka o si aga, na ọ bụrụ mgbe emechaa sị na enwere onye emere ojoro. Ndị agha ọha bụcha ihe ha na-ebe a. Ọ dị 4 villages m fugara ebe a. Onwe ndị tukwu ebe a na-atachi ọsa na anyị ga-afụ ha. Onye mere na accreditation ndị a bụ ndị ụmụnna Chingene. Ụmụnna Chingene bụ ihe a. Anyị ga-afụ ma ọkpa ebutere a ga-eri ka e wee chee ihe a na-eme. Ndị ụmụnna Chingene bụ ihe a. Ụmụnna Chingene ọha nwa bụ ihe n'ebe a. Ndị ụmụnna Chingene bụ ihe n'ebe a. Biko ị na-abata, ị na-agwa ya ebe isi esoro, anyị na-agwa ya ebe ị nọ, na-eshekwa vidio ka ndị mmadụ na-afụ ka o si aga. Ị na-eshe ya na efu ka ndị mmadụ ga na-abata n'afụ ka Igwe election ịmagonu ihe na-echenji with time. Ọ bụrụ ọzọ na hereditary so mara na-eme transparent.
ka ọ ya na ebe na enwere ndị HET. That's why eji emekwere live broadcast kunu fuko shiaga ndị a bụ ndị ụmụnne ugwu ọha bụ ha ọha na ebe ha nọcha canopy by canopy my negotiation canopy. Most of them mega accreditation, so ihe a na-echezi na mbụ every day to vote, which national accreditation ga-akwụsị ebe 12. So accreditation kwụsịrị ana ị na-abata ị na-agwa ebe shi esoro anyị na-agwa ebe ị nọ anywhere ahụ nọ n'ụwa niile, mee ka anyị mara ebe ị nọ, mee ka anyị mara ka o si aga n'ebe ị nọ. Unu ga-afụ ndị mmadụ nọcha ebe a na-eche ihe a na-emere community for community development. Ha hapụrụ ihe niile ha na-eme wepụta ebe a tata. Community primary school Ugwuaji. Otu echi nwekwa the 4 villages a nwee canopies ya. Ọ dịkwa ka otu aka echi na-eme the voting accreditation. So research and you will be done investigation. Online akachala online niile ebe a. Anyị jere ọrụ wee n'okwu n'ochi mfe emeka ọkụ. Anyị wee bụ onye egwuregwu anyị na-eme investigation. Anyị na-eme research. Biko anyị na-ekene gị. Enwee ike ịgwa anyị ka ya bụ accreditation si aga? Daalụ, ya bara gị. Anyị na-ekene gị. Biko enwee ike ịgwa anyị ka ya bụ accreditation si aga ka isi wee fụ so far? Ọ na-aga nke ọma and ọzọ bụ na ndị mmadụ pụtara n'ike a na-eruwekwe n'isi ihe echukwu nke esi were eme. Daalụ, ya bara gị. Biko anyị na-ekele gị, gwagodo anyị afa gị na onye bụ. Okay. Daalụ. Biko tata ị nwee ike ịkọwara anyị ihe a na-eme? Iji mee ntinye aka ọchịchị ịrọpụta onye ga-abụ igwe nke ịtọ. Okay, isi nọ nke ịtọ, ị nwee ike ịkọwara anyị maka nke mbụ na nke abụọ? Nke mbụ bụ His Royal Highness Igwe Nwankwo Obodo late. All around 2004, if I'm not mistaken, 2004. Yes. Then His Royal Highness Igwe Ruben Jedimma Abu. Daalụ. All 2017. Daalụ. Ihe a na-eme start ka eke oshi agakwana. By God's grace, ọ ka na-aga nke ọma. Ihe a na-eme na mbụ ihe ndị oyibo na-akpọ accreditation of voters. Dịka ihe akara a ga-eji ma itozuru etu votu. Daalụ.
anyị ekene gị. Enwere atụmatụ m wepụtara iji wee mara ya na-abụrụ onye Ugwuaji n'ebe a. Ọ yawa efu ndị anyị si akwa na-acha odo bụ ndị electoral committees. Okay. Ndị nọdebe ha n'oche bụ the village chairman and the village secretary of each village. Ihe ha nọ bụ esi na onye a bụ onye be anyị, onye a bụ onye be anyị. Ya bara gị. Anyị ekene gị. Ka ezi ihe na-agwa ndị Ugwuaji niile maka ewepụta onye ga-abịa igwe tata ka okwu nwere ike ịgwa ha onye ọbụla ewepụtara. Agwago m ya anyị na-eme mitin ọtụtụ mgbe wee ruo taa. And arịrịọ nna ya onye ọbụla na Igwe ihe Chukwu bụ ihe na-eche eze. N'oge gboo anaghọdụ azọ igwe azọ, a na-enwe onye a na-afụ n'obodo asụ na oyi ya, mana anyị mewere ya maka anyị vileji. Ọ dị otu anyị si akpọ vileji dịka na ngalaba ịnọ na-eguzo Ugwuaji. Anyị sika erezuzo ka a ghara ị na-azọ mọch na a ga na-eme okwu nke a chịcha mgbe ọbụla onye ahụ chi ya ji kpọọ igwe ahụ ama ndị ọzọ sikwe n'ebe ahụ zọwakwa mmadụ agwago ha na ọ bụrụ tigbo ya bara gị. Onye ji ike wee banye n'ọchịchị n'ike, mana onye ọ bụ okwu ndị obodo akpa n'oche nwere ọ na-eme mmadụ, onye dịkwasịrị n'oche ezi ọ na-abụ mind of the masses, obi ndị ọ na-achị na o ji na-ewere ike ma ọ na-ewere ego ma ọ na-ewe kọntaktị banye onye ahụ ada-akọta aka n'ọchịchị. Onye ọ bụ ndị obodo obodo Chukwu na-akwado ya. Anyị ekene gị. Ya bara gị. Ihe anyị na-ayọ ha ego bụ ihe a na-akpọ ma village a na-ewepụta Igwe ebe ahụ ka my late mother si. They are my uncles and I've advised 3 of them. Let them ka ha nwa ya ka egwuregwu ndị bọọlụ. Ndewo. Onye meriri ọ nabata ya bara gị. Ya bara gị. Ndewo. Ị na-anya ịfụ na ọka na-aga n'iru. Ọ ya bụ accreditation ka a kpọrọ ya. So emechere na accreditation a ga-abanye na voting, a na-ekwu na accreditation ga-akwụ by 12. So anyị ga na-ewetara unu ozi ka o si aga wee na-anya unu update na-eshekwana vidiyo ka ndị ọzọ na-ama ihe na-eme n'Ugwuaji tata maka anyị chọrọ ka e nwee transparent election. Anyị na-asị gị ya bara gị. Ndewo maka isonyere Amaokwe TV. A ga-agbanyụ ọwara wee nachitekwa azụ. Biko ya na-abata anyị ka na-akọwara unu, na-agwa anyị ebumnobi unu, na-agwa anyị ka obi dị unu n'ihe a na-eme, na-agwa anyị ihe ịrụrụ, na-agwa anyị bishi esonyere anyị na ọ dị oke mkpa. Ndewo maka iso Amaokwe TV. Ya bara gị. Ndewo.